ka m ji n'aka n'ụbọchị taa ụbọchị taata bụ nkwọ mụnwa Ugochi tubelu na-enyechi m ife n'ụbọchị taa n'ihu ndị ichie m chie ukwu na ndị ichie nta ka anyị kpọkuru ọfa anyị niile pụtara nwoke ọfa anyị ji alụgasị ọrụ pụtara ka anyị bịa soro chi m na ndị ichie erikọ a na-enyechi m ihe n'ụbọchị taa ka anyị na-asị ya mee wee na-aga ọfụ ogologo ndụ. Anyị nyekwara ihe ọnụ na-eri ọpụpa dị ya ndị ọzọ dị ya ọpụpa dị ya popcorn dị ya anyị tichara ihe dị iche iche nakwa ya masta ka anyị wee pụta ihe ka anyị na-apụta ihe na-apụtagoro ihe na ka anyị na-apụta ihe na-aga n'ihu. Anyị wetachakwara ihe ọnụ na-eri na-asịta oke ihe ọma mewe ka anyị pụta ihe na ka anyị pụta ihe ka anyị na-ekwu okwu ya. Eji m ọjị n'aka anyị enyego ndị ichie ọjị wee na-aga ọfọ n'ụbọchị taa sị na ihe ọma ga-eme. Ọjị anyị gbakwara ịnọ n'ọhịa ụba wee na-asị na anyị ga-ejere obodo na-arụ obodo kwuo na anyị ga-eru ude etu a ndị mmadụ na-esi mba dị iche iche na-achọ anyị na-abịa na Oraifite na-arụ n'udo amechi ka a na-ekwubiri ha okwu. Ndị na-arịa ọrịa mmụọ na ndị na-arịa ọrịa mmadụ na-enwere onwe ha. Ndị na-esi mba dị iche na-abịa maka ndị ekere agbụ mmụọ na ndị ekere agbụ mmadụ, ndị agbara ụchụ mmụọ na ndị agbara ụchụ mmadụ, ndị ha ga-eme nwụcha, ndị mere ọtọnọ dị iche iche ha ga-eme nwụcha. Ọnya ka anyị na-alụ maka na anyị bụ ndị Adama na-agbụ alụ na Oraifite wee na-ekwu n'ụbọchị taata bụ ụbọchị Disemba, ọnwa Disemba. M na-enyechi m ihe n'ụbọchị taa na-asị ya na ka ihe ọma na-eme ndị niile anyị na-alụ na ndị anyị na-ekpere ekpere ka ụzọ ha ghelu. Ndị nọ mba ofesi ka ha bute ike mmadụ 20 ka ọ gbarụ nwoke gbarụ nwaanyị Ekeresimesi, ka ihe ọma na-emerụ nwoke na-emerụ nwaanyị. Ndị na-azụ ahịa ka ndị ha na-azụ ahịa na-ala ike ha ma nwoke ma nwaanyị. Ndị na-arụ ọrụ ka ndị ha na-arụ ọrụ ma nwoke na nwaanyị na-afụ ha n'anya. Ndị na-eme biznes ọbụla biznes, ndị na-atụ ọrụ na nke ọbụla onye na-eme ebe ịtụ ọrụ ka ụzọ ha ghelu. Onye ahụ nọ mba ofesi ọ n'obodo anyị bụ Naijiria na nke onye na-eme nke ọbụla onye na-eme ya gazieri ya. A sị ka ihe ọma mere nwoke mere nwaanyị na anyị ga-apụta ihe na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Anyị na-ekwubi okwu sị na anyị ga-asụ ka afịa na ya mana ka afịa. Anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ịkpa ebute mma. A sị m onye chụba anyị daa, ajọ mmadụ chụba anyị, ihe na-egbu ndị ajọ mmadụ ya gbuo onye ọgụ. Ajọ mmụọ chụba anyị, ihe na-egbu ndị ajọ mmụọ ya gbuo mmụọ ọgụ. Ihe anyị na-ekwu ka ihe ọma mewere, ihe ọma na-eme na be ndị ọzọ ya mewe na be anyị. Ọnya ka anyị na-ekwu. Ndị enyi anyị, ndị anyị na ha na-emekọ ihe, ndị anyị na ha na-alụkọ ọrụ ka anyị na-asị na ha ga na-ejeje na-abata abata na onwe ebe a sị na ada ejeje ma ọ na ihe a sị na ada eweta ma ihe ọma sị na ọ dị eme ha tinye aka na ya ọ gawa agaba. Ha jee na awụ ndị na-ana mmadụ ha weta ihe ọma dị na ana mmadụ ka e wenata n'ala Igbo ka ihe ọma mebe. Ha sị gọzie ndị na-agọzi anyị kwuru ndị na-ekwuru anyị. Onye chụwa anyị ya daa. A sị na ihe ọma nwoke ga-ebi nwaanyị ga-ebiri. A sị na anyị ga-apụta ihe na anyị ga-edu ude ka ebunu na anyị ga-ejere obodo na-arụ obodo na ife ama eme anyị. A sị m na onye ọbụla sị na nkwụ anyị amacha mpam ama aba na nke ya chaa ife ọma ga na-emere anyị. Anyị ga-adị ka echi na echi adị anwụ anwụ. Anyị ga-edu ude. Ọnwa Ekeresimesi a na-akwụ ịkwado ịgbanụ. Ndị nọ ana mmadụ ga-anata n'udo na ọṅụ na-achịkwa n'udo na ọṅụ. Ndị nwere ihe ọma ha na-eselebreti ha ga-abịakwa bịa selebreti cha nakwa n'udo na ọṅụ. Okporo ụzọ ahụ eri anyị ekpe anyị ga-eri okporo ụzọ ekpe. Ife ọma ka nna asị ya meere anyị, gọzie anyị, chụba ndị na-achụ anyị. Oke anyị ọbụla dị n'aka mmadụ a sị aka ha lụrụ ilo ka onye wetu ka anyị were oke anyị. Na oke ara eri ihe onye mụ anya ejirikwana nwa dibịa eme mgbọrọgwụ. Na anyị nwụrụ ndị nwere ọrụ ọra
na ya enwecha ọra na nkwa na akwa aka n'ume n'ọrụ bụ ndị ọra ga na-agbara anyị ọgụ eturu si agbara anyị gboo n'ihe kwere omume anyị kwubie okwu anyị kwute ya ife onwe ihe ọ bụla asị na adị ekwute ya ife na okwere omume na-ejego oru jee Igbo n'okwere omume anyị kwuwa n'okwu na ya anyị ekwute ya ihe okwu omume asị ndị niile anyị na-agọrọ ọfọ ndụ wee na-eti ọfọ n'ala wee sị na ihe ọma ga-emere nwoke mere nwaanyị ndị niile ndị enyi anyị ka anyị na-ekwubi okwu n'ọjị anyị wee na-ekwu okwu sị na ihe ọma ga-emere nwoke mere nwaanyị na anyị ga-apụta ihe ọnya ka anyị na-ekwu okwu ọgwụ nya bụ ọjị anyị ka anyị na-achọ ka anyị waa ọjị a ka anyị na-asị ka anyị waa ya ndị ichie ka anyị na-akpọku Chimanụ asịdo okwu ntakwa n'ogbe ka anyị tara n'ibe ọjị anyị gbara ịnọ ọjị anyị gbara ịnọ ihe ọjị anyị gbara ka anyị na-ekwu okwu ya asị na na-ewe okwanụ nke ya anyị na-ekwu na ihe ọjọọ anyị kwuru okwu ya anyị wara kwuru ọnya ka anyị na-ekwu okwu ihe ọjọọ gbara ka anyị na-ekwu okwu ya demenụ asịdo Chim werekwa ọjị taa kenga nwere ọjị kenga Chim nwere ọjị ndị ichie nekwanụ ya kezuonụ donụ maka anyị na-asị ya mee a sị na ihe niile anyị gọọ n'ọfọ na ọ ga-abịarịrị na mmezu onye a na-achụ ọchụchụ ọ bịakwute anyị anyị gọọ ọrịa ọfọ ka o nwere onwe ya onye na-arịa ọrịa mmụọ ma ọrịa mmadụ anyị kwubi okwu n'isi ya ọ bụgoro mmiri ka anyị kụnyere ọgwụ ọnwụ na anyị nyere ka o nwere onwe ya onye agbara ụchụ onye ndị amoosu na-achụ anyị kwubi okwu ka amoosu na ka o nwere onwe ya onye mmụọ na-achụ ma ọ ajọ mmadụ na-achụ anyị kwubi okwu anyị kwute ya ihe ọma ka anyị na-asị ya mee onye ndị agbara ụchụ onye Febụwarị abịalụ anyị kwubi okwu Febụwarị abịaba ihe ọma ebido mmebe a sị na ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma a sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ a sị m na onye ọbụla na-achụ anyị nya daa onye ọbụla sị na ihe niile a ngọrọ n'ọfọ abụrụ ka ọ ga-esi mee a sị m onye anya were ụkwụ ya tinye onye a were aka ya tinye onye a were isi ya tinye onye a were ndị ya chụọ aja tụọ nkwurie ka o lere otu anwụkwurie ka o lere na okwu mmụọ na mmadụ adị ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ka ọ na-ebi etu anwụkwurie ka o mere na-asị ka Igbo ka ọ dịrị nwoke mma dịrị anyị nwaanyị mma ndị niile na-ege onu anyị ma ndị na-ege ihe onyonyo a nweta anya bụ ozi tụsaa ndị mmadụ ọkwa Ugochi tubelu na Oraifite na-ekwu ọlụ anyị gbasa ozi ọdịnala Igbo ọ nwekwa ajụjụ ị nwere ihe afụ ha WhatsApp nọmba eju anyị ajụjụ ka anyị kọwara oke o doo anyị ọfụma maka na ihe na-esi na nke onye akarịa etu ahụ kwuru ka o si eme like our YouTube video subscribe to our YouTube channel ka ị na-enweta nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla ya gazienụ.